Nwanne biko agbagha na nwanne gị. Ọ bụrụ na ụwa jụgodu gị ajụkwana nwanne gị. Nwanne bụkwanụ nwanne. Ijide biko cheta nwanne gị. Gị na nwanne gị segodi okwu unu gbaa mbọ mezie. Maka na iwe nwanne ekwesịghị iru n'ọkpụkpụ. Ejila maka okwu unu nwere wee chụpụzie nwanne gị. Ejikwalanụ maka ya wee gbuo nwanne gị. Igbukwanụ nwanne gị onye ga-azazi nwanne gị. Ịgbakịta ya azụ onye abụrụzie nwanne gị. Nwanne m bụkwanụ nwanne m. Ntị adịkwa. Veronica bụ nwaanyị mara ezigbo mma. Nye atatachara ụmụnne ya ndị nke ọzọ. Mana nsogbu Veronica nwere bụ na ahụ na-agbakasị ya oge niile. Ọ na-atakarị ya agha. Oge ọbụla hụrụ onye ihu na-afụkarị ya ụfụ. Veronica ewetolite wee lụọ di. Ọ n'otu afọ na be di ya kpọrọ nwanne ya nwaanyị nke ọ tọrọ. Aha nwanne ya nwaanyị ahụ kwanụ bụ Favour. Favour abụgota wee n'otu ọnwa wee chọrọ ebe ọ na-erere mmadụ ahịa. Ọ na-ere ahịa na-akwụ ya ụgwọ kwa ọnwa. Ka Veronica hụ na Favour apụnwa na-apụnwa. Ọ na-abụ omechi nwa ọrụ Veronica kpọọ ya sị anya gotekwa azụ na ọbata nwa. Ọ makwa na ọ bụkwa ọnwa ka a na-akwụ ya ụgwọ. Azụ ọ sịrị ya gote ọ naghị enyekwa ya ego. Veronica enweghị ihe ọ na-eme. Veronica anaghị azụ ahịa nke o ji arụ ọrụ. N'ụlọ ka ọ na-anọ elezi nwatakịrị anya. Di ya bụ ihe na-ebu ezinụlọ. Favour ewere ya ka ọ bụrụ ụzọ aka ya si enye aka n'ezinụlọ. Tupu ọnwa na-agwụ Favour irikọ n'ego a kwụrụ ya. Ọ bụghị nne ka o jiri ya ri, ọ bụ azụ ka ọ na-eji ya egote. Favour megidere ihe a wee duo onwe ya ọdụ. Wee sị na ya megide ihe anya ga-enweta $1 ya ji wee bido ihe. Ọ na-abụ nwoke bụ igo ihe n'ebe ọ na-ere ahịa. Favour ayọ m nwere ihe ị na-emere anyị. Nyetụnụ m. Oge ụfọdụ na-emere ụfọdụ anya mgbe ọrịa ọha ndị nke chọrọ inye ya enye ya narakwa ya akara ekwentị maka na ị ga-ewetara ihe tupu enye gị ihe. Ndị nke dịkwanụ mmiri na-abara ya mba na-ajụ ya ka ọ bụ etu a ka o si eme. Azụkwara ya azụ na ọ ga-emegide ihe achụsa kọstọma ya. Ihe Favour ji eme ihe ndị a bụ ka o mitie ọ ka o mee ihe bụ uche anti ya. Otu ụbọchị ka Favour si ọrụ na-abata o nwetaghị ego azụ ụbọchị ahụ. Ogidi nwe isi na-abata ihe ọ na-apụta anya apụta. Anti ya Veronica jụọ ya maka azụ. Favour sị ya na ego azụ apụtaghị. Ihe a wee taa Veronica n'isi tam maka na ọkwa na-akpịrị ọ ga-eji wee ga-eri azụ. Veronica maliteta nwaghị agha na-ataso eze. Favour ele anya hụ ka ọ dị ya n'anya gaa buru galọn mmiri gawa ịgba mmiri ka o nyere ya efe. Veronica dọchie anya azụ si anya jidere ya nwata ka ya mara ihe a ga-eme azụ a ka anya gaa ahịa ọ bụrụ na aka anya tụrụ na oru echi Favour chumenya bụ mmiri. Favour sị mba ya chọ ihe na-enye nsogbu n'ụtụtụ echi ya chọrọ ime ụzọ aga ọrụ ka ya gaa gbaa ya tupu ndị a na-agbachi bọọhụ. Etu a ka Veronica si wee chụma ya ka ọ nara anya bụ galọn. Favour buru galọn gawa ịchụ mmiri. Ihe wee takwuo Veronica isi na-ewe ya ọ na-atamụ. Veronica asụnwugidere di ya wee bata. Ajụọ ya ajụ maka ajụra maka a na-ajụ ya ọ na-akọsị na Favour awa n'anya na ọ mara na nwoke na ọ na-elezi ya anya n'isi nya acha nwaanyị anya nya aka anya ọkọrọ gbadaa. Ya wee wee dị ya iwe na nwanne nwunye ya na-ele nwunye ya anya n'isi. Ọ jụghị Favour ka ọ mara nke bụ eziokwu. Ubili ụtalị pịa nwa Favour n'abalị ahụ ka ọ na-apịazi Favour na-abazi. Veronica abanị gburugburu akpa Favour bupụta ezi si anya si pịa nyere ya efe na ya lakwa ụmụ nwoke ahụ na-ebughị isi na ọ dị ya ka ọ hụ n'ụzọ. Oge Favour lepụrụ anya hụ akpa ya n'ezi ahụ ajụọ onye oyi. Okwu izu okwu ọbụla anya mmiri ju ya anya. O jisi ike banye n'ime ụlọ chịrị akpa ya ndị aka ya rụ kwesịrị ihe nye ndị ọhụrụ pụta n'ezi buru akpa ya pụwa. Ọ pụtara n'etiti iro lee anya n'ihu lee anya n'azụ ọchịchị agba n'ebe niile. Ọ maghị ebe ọ na-aga. Ọ sị ka ọ lawa vileji ụgbọala ga-ebula ya vileji anọghị. O nweghị bụ onye ọma ọ ga-ehi. Favour wee pụọ gaa hie na paak ka chi bọrọ ọchụ ụzọ ya. Mgbe ọ hụrụ Veronica n'anya ọ charịba ya ebe niile ma ọ hụghị Favour. Ọ kpọọ ndị ụlọ asị ha hụọ Favour. Ọ gasị ebe o nwere ike ịgagasị mana ọ hụghị Favour. Ahụ ha ka Favour pụrụ na-ata tagide ahụhụ wee nọ n'ọzọ n'ọnọdụ ọ nọ taa. Ọ dị ka atụgharịrị ya ajụ Chukwu agbanwere ya ọnọdụ. Ọnọdụ o zigara nne ya ego. O zigara nna ya ego nne ya kpọọ Veronica si ya na ọ bụ Favour bụzi na ya na-eri nne. N'ọnwa gara aga o zitere ya 20 n'ọnwa o zitere ya 30. Ọ dị Veronica ka ego aka na nkụ. Ọ chọọ ụzọ ọ ga-esi wee ga-akpọ Favour maka Favour tinyere nọmba ha niile na blacklist. Favour gacha n'ọrụ otu ụbọchị bata na-ezu ike. Akara ekwentị ya kụọ. Ole anya ọma ya akara ekwentị dị ihe ahụ. Ọza olu ọnụnụ bụ olu nwanne ya nwaanyị Veronica. Veronica asị ya biko ya gbaghara na onweghị ka okwu dị a na-agaghị emezi ya emezi. Ọ dị Favour ka ya kọtụ ekwentị. Otu obi asị ya chere mara dịrị ihe ọ ga-akọ. Favour sị ya nsogbu adị. Veronica sị na o nwere ihe ọzọ o ji wee kpọọ ya na ọ bụghị maka nke a na landlord ha nyere ha quit notice kemgbe last month na ọ bụ echi ya bụ ụbọchị ikpeazụ e nyere ha na di ya gbakarịgide n'ala na o nweta ezigbo ego na ego ha fọrọ 70,000 na ọ bụrụ na ọ ga-enyetụrụ ha aka ma ọ bụ mara ebe ọ ga-ebite ego ya biko ya batara ha ọsọ enyemaka. Favour kutuo si ya nsogbu ede ka ya mara ma nwere ihe ya ga-emenwu. Ọkọtụ ekwentị ụdị n'ala n'elu akwa na-eche ụbọchị ndị a chụpụrụ ya n'ụlọ. Ụbọchị ọchịchị kwụrụ ebe niile mmiri ama anya ma akpa obu. O chere gbago elu o chere gbatu ala. O chechasịrị ya ka blọkụ nda. Wepụta ekwentị ya wepụta nọmba ha ka ọ blọkụọ. Mana ipizi aka na blọk bọtịn ekweghị ya ka ọ na-atụle ihe meseji abịa n'ekwentị ya. Ọ bụrụkwa otu nọmba ahụ. Ihe dị na meseji ahụ bụ in case this is my account number. Ụdị akaụntụ nọmba ya. Favour wee chee m ime wee kutuo wee zigara ha 100,000. Kpọọ ya n'ekwentị si ya ma o nwetele ya. Verasị na o nwetele ya. Ọkọtụ ekwentị ya gbanyụọ ya. Oru na-echi ya ọkpọ grosin kaadị ọhụrụ wepụta nke agbachie ya. Ha kpọdewe ya n'ekwentị. Ọchị ịkpọ nne ya ọha dị ya nọmba ya ka ọ ghara iwere akara ekwentị ahụ nye Vero. O wee bụrụ iro dị n'ụlọ. Gee m ntị
iro dị n'ụlọ dị ka agwọ abalị. Ọ bụ na agwa gị ebe isi ya dị, ị ga-ebido n'ọdụ ga gbuwe mgbe ahụ isi ya atọọ gị. O nweghị ihe ọzọ m na-ekwu ebe a na-abụghị okwu m kwuru na mbụ. Nwanne, biko agbagha na nwanne gị. Ọ bụrụ na ụwa jụgodu gị, ajụkwana nwanne gị. Nwanne bụkwanụ nwanne. Ijide, biko cheta nwanne gị. Gị na nwanne gị segodi okwu, unu gbaa mbọ mezie, maka na iwe nwanne ekwesịghị iru n'ọkpụkpụ. Ejila maka okwu unu nwere wee chụpụzie nwanne gị. Ejikwalanụ maka ya wee gbuo nwanne gị. Igbukwanụ nwanne gị, onye ga-azazi nwanne gị? Ịgbakịta ya azụ, onye abụrụzie nwanne gị. Nwanne m bụkwanụ nwanne m. Ntị adịkwa, ya gazie.